Efenigo no bu seliba overtaking is allowed. Owolu mi we wesinalumo maka mu na mmade nwere okwu Onyeoma Tochukwu no n'egwu Efenigo n'enu aba wesinalumo na mmade nwere okwu ahụ onwe masogbu eme ahụ ekene dịlị Chukwu na mmadụ abụrụ Chukwu maka sị na mmadụ bụ Chukwu n'enu ụwa ahụ ndị ilomu kala ikpọpụ Ugomu n'enu ụwa ọnụ ga na-ekwu okike kele ụwa na-eme ife sọlịa mmadụ n'elu n'enu ụwa Chukwu n'elu ọzọ Chukwu ebuka ayo amala haba onweze Efenigo ugo na-efe Ugomu bụ ugo Chukwu Ugomu Efenigo na aka Chukwu dị ya Ugomu echekego wee chekpo ndị ilom anya my destiny can only be delayed but can never be denied Ugomu Efenigo nu aka Chukwu na ọdịm narụ aka Chukwu na ọdịm narụ Ugomu Efenigo nu n'enu ụwa nwanne m ife Chukwu kwulu n'enu ụwa nwanne m si nnọnya ga-eme nke onye ilo na-eme n'ụwa bụ na nkịtị maka ife onye ya bụ ka ọ ya bụ otu ọzọ n'enu ụwa si nye debe isi ebini mmiri tụzie n'enu ụwa ije zuru ike onye nwe anyị nọ n'isi ụgbọ egwu adatumo amovadem Ugomu Efenigo amovadem n'enu ụwa onye mana ọ ga-eme anọzi mfa n'enu owelu m iwe wesinalumo maka mụ na mmadụ nwere okwu onwere onye mere ibe ya aka Chukwu dị m n'arụ mana ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmanụ nweze nna mmanụ nweze ka nna azalụ egwu ọ dị n'obi anyị mụ bụ nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu ọ dị igbo ọ bụrụ feki ọ dị igbo n'ọka ntafeti ugo ụmụ Igbo niile Efenigonu aka anyị achawagonu onye kwechi ekwezianụ ọ dịgola anyị mmanụ maka na Jehova Chineke na-ekwugo okwu n'isi anyị niile anyị aga n'iru nkwa amala
Onyeoma Tochukwu nweze nọ n'egwu ugo anyị achakegonu aba ebulu megwu m wee chebe amị ya ka dị na Njaba local government n'Imo steeti mana o nwere onye nchekwubelu jebe ọ bụ onye ga nchekwubelu bata obodo ọ bụrụ Chief Collins Everest Obilo odogwu Biafumanya akụ na-enye ihe n'Igbo landi akụ na-enye ihe n'Amerika Akachukwu na n'ụwa n'ọdịnarụ Ugoye Efenigo n'enu ụwa n'ọbụsara ibe akụ na-enye ihe n'izulu ezu na n'oge Onyeoma Tochukwu ekene yo akụ na-enye ihe odogwu n'Amerika Ugoye Efenigo ọchakego Efenigo anyị ekenezianụ Chief Collins Everest Obilo akụ na-enye iho odogwu si amị aka Njaba local government Imo steeti onye ọma na ibi n'Amerika kenelu m ezigbo dozi akụghị nwanyị ọma umezulu mma dị ya nwanyị ọma ọ dị ofu na mba nwanyị ọma n'izulu keme omezulu mma dị ya ọmalobi dị nwanyị ọma Ọmalịcha Onyeoma Tochukwu na-ekenu Lọl Mrs. Euphemia Chinyere Obiro o mezuru mmadụ ya ọya dịrị unu na mmanụ Ugomu Efenigo Akachukwu dị m n'arụ a Ugogbu ụzọ ọcha aka ibe onye ga-abụkọ ya bụ n'ụwa ka ntenu na n'ụmụ na-ata eze amụgabi ka nnabata amụgabi dị na n'ụmụ na-ata eze o nwere onye nchekwube jebe Emmanuel Ejimegbo Biafumanya Imejimegbo na Onyeoma bịalụ n'obi Ogbuefi Nnanyelu Ugo na n'ume na-ata eze Ọhamadike wanụ na Santiago California odogwu dike nye na chi ya dị na mma Onyeoma Tochukwu na-ekene iyi nke ịlụla amaka Ogbuefi Nnanyelu Ugo Ọhamadike dike omezuru anyị ekenezianụ Imejimegbo Ogbuefi Nnanyelu Ugo na n'ume unata eze Ọhamadike na Santiago California dike nya na chi ya dị na mma na amụka bi n'ume unata eze ọya abalị yo Ugomu Efenigo Akachukwu dị m n'arụ a Ifeanyi Chukwu n'ụwa Ifeanyi Chukwu onwere ife na anyị Chukwu n'ụwa ebulu megwu m wee jebe ahịa azụ Mbaise otu ulu ka nnabatanụ ezoghị m ka nchekwube jebenu odogwu eji mmalụ obodo ka na-ekwunu ọ bụ onye ka na-ekwunu Ifeanyi Chukwu na-eneji money making machine Biafumanya young billionaire dogu bala kwelisi afụ nwe cheta nna Onyeoma Tochukwu bịalụ n'obi ifi ga-eji m ọga akọna ihe anyị ekenezianụ Prince Ifeanyi Chukwu Aneledi Anyị one young billionaire ezi nwa si ahịa azụ Mbaise
ise wee pụtasị otu Imo steeti ọgaranya na-ele ife ya ọ na-enwe obi aṅụrị kọmpin kwuru kọmpin ka anyị nwaanyị nwere bọnde young billionaire uju na-eme ọgọ oji moto eme ọgọ Ifeanyi Chukwu Ugo ya Efenigo aka Chukwu dị n'arụ a ọbata gị n'Isalaudu anyị nwa na onye ego aka Chukwu dị n'arụ ka ejebezienu na Lagos na Maryland ka nna batanụ ebe a ka anyị nwanụ nwere estate ọ na-alụ ụlọ na-ele ụlọ Lagos ka si jebe Zambia ebe a ka anyị nwanụ ebe a ka nwesị water factory Aqua Eva Eji Investment Zambia CEO of Anyone anyị esizi nye wee banye Malawi branch ebe o nwere real estate CEO Eji Investment ọkasị akasị ka anyị jee ebe o nwee trading company Weaver company importer and exporter company ka eji malodo Eji Investment inwe aka ọkwa iji moto na-eme ọgụ na-enyere ụmụ ogbenye aka ị na-atụ ndị mmadụ na-enye scholarship ọ gbapụrụ obodo mmiri tinye street light onye ilo gwụsịa na ọ ga-agụnye jee jukwa ese akụkọ kọmpini na kọmpini kali Nigeria, South Africa, obodo dị iche iche Asia gị na-ezigbo odozi akụ inwanyị ọma osodi akpata akụ osodi eme lọlọ Vicky Edi Victoria nwanyị ọma ezigbo nwunye Prince Ifeanyi Chukwu Edi ọya dịlụnụ na mmanụ aya Ugomu Efenigo aka Chukwu dị m n'arụ a anyị nwanne odogwu Onyeoma Tochukwu na-ekene yo egwu meje bụ ụzọ agba ka nkene nwa wetala ife onye echichi egwu mejekwa ụzọ agba ka nkene nwa wetala ife onye echichi ya Chief Chijioka Najetu Blessed CJ Dakata nwa wetala ife one of ụzọ agba onye echichi Blessed CJ bịafumanya ọzọ ka ibie ọzọ eji efi wee chi ọzọ nwee certificate Blessed CJ Foundation aka na-enyere ụmụ ogbenye aka ụmụ ogbenye si mụ kene yo n'ọrụ ọma nwa wetala ife one adịrịsị ụmụ ọbala ego m ihe ala Blessed CJ ezigbo mmadụ ezigbo ọyịma anyị ekerezianụ Chief Chijioke Anajetu nwa wetala ife one of ụzọ agba in ihe ala local government adịrịsị ụmụ ọbala ego m nwa wetala ife onye echichi Blessed CJ Foundation ebe a na-enyere ụmụ ogbenye aka ndị mere ọgọsi nwoke na-eyi
ọya dịlịghị mma ezigbo mmadụ ọga imerụ mụ na ndị egwu m na ọ bụ Chukwu ya akwụ ya ụgwọ n'ụlọ ọzọ ka ibie ọzọ eji efi wee chi ọzọ yi nwere satifiketi yi na ezigbo dozi akụ nwanyị ọma n'ụlọ nwa ụtala ife ugogbesi ije nwanyị ọma ọya dịrị unu na mmanụ ọsịmụ kene senior brother Chief Ugo nwanne onye ọma nwanne ya isi mụ kene yi si je si mụ kene yi anajetu chikwado Chief Ugo nwanne isobilinu ekene nume Emeka Kolisa o eze lise bụ nwanụ n'ihi alụdogwu agụ collection bịa fụmanya o n'isobili ahụ Emeka Kolisa agụ collection ọkacha mma na akwa na-eyi n'alụ na Lagos si ije si nwoke na unu ọya mmanụ unu mmanụ haba owelu m iwe ewezinalụ m maka mụ na mmadụ enwere okwu Onyeoma Tochukwu nọ n'egwu Efenigo n'elu ụwa ka njenu n'ebe ọka nnekwu dị n'Ọka Nọtụ na Anambra ka nje zute nwa mụ n'Okobi n'ebe ọka unu amaghị onye nnekwu onye ka Chukwu gbafula anụ nwere obi Onyeoma Tochukwu bịalụ n'obi ezi oyima Deputy Jesus nnukwu nwadenu nwa ọzọ na-eke ego n'ebe ọka ụzọ eyelu n'ịdị mma more blessing na South odogwu nwa dịala eji aka na-aba fao nwa Chukwu kwu n'aka Ugo ya Efenigo more blessing na South nwa bụ n'Okobi odogwu nweze na-ekene Ugo Efenigo n'elu ụwa Ugo machakego n'ọkwa n'uselifo nwa Chukwu kwu n'aka more blessing n'odogwu ụzọ eyelugo haba onye ka Chukwu onye ka Chukwu ụzọ eyelu n'ebe ọka Ugo ya Efenigo nu Ugo chalacha na onwozu n'ochuchunu Deputy Jesus more blessing na South ebe ọka ka o si bịa n'Ọka North ngine mmadụ enwere okwu nwe ya sokweyi more blessing nwa Chukwu kwu n'aka njebe Chukwu somejo nebe Chukwu na-edumu efi na-enwere ọlụlụ iche na chụda ejije onene ụwa owelu m iwe wezitalụ mụ na mmadụ enwere okwu egwu m jere ụmụọma abụọ na nke chi papi oyime ahụ azụ ụgbọ na anụ udo orimili omeleke n'abalị oyi mba ugobe n'ọjị n'abalị ọjị mba ọjị bụ nnukwu osisi mana ugobe eze nnụnụ ugo dị n'obi nwanyị ụmụọma agụ kingdom inyetekọla ya akụkọ ma emesịa ọgbaji egwu na-ekene ya Onyeoma Tochukwu na-ekene yi na-ekwu keleke ugo dị n'obi Chukwu kelekele egwu ahụ kelekele egwu m ahụ dị n'obi owelu m iwe wezinalụ mụ na mmadụ enwere okwu ahụ onwe m asọgbu eme Onyeoma Tochukwu nnụnụ Chukwu nọ n'egwu yọkọ
Jacoba bandiche nwanne dị afọ wee kwadola ibu nkwọ Ugoma Efenigo n'aka Chukwu dị ya Ugoma chaka ego n'ọkwa n'aka Chukwu ọgaranya tiji ọdụ ahụ mụ na onye na-aza ahụ anyị ekenezianụ Chief Oliver Chibika Ayọgụ Nwachimeleze na Nsụka ezi nwasi Abedem Kingdom wee pụtazianụ Onyeoma Tochukwu kenele inegwu ọmanụ ọya bali yo anyị ekenezianụ Chief Oke Aninwede Anụnyụlụ onye ụsa 1 of Akekugwu Enugu steeti ezigbo mmadụ n'isobilinu kanje na Philippines ndị ọma kanje kene Kubiki na mbọ odogwu Itego na Malaysia Akubiki nwonye mgbanwa na yeze Akubiki Ugomu Efenigo Atakego Obateki ni Salaudo Ugomu Efenigo Wana yeze Akubiki nwonye mbọ Ugomu Efenigo Chimelua Onyeoma Tochukwu nọ n'egwu Ugomu Efenigo Efenigo n'enu ụwa Kaijenu na Amagunze ndị ọma Amagunze na-ekwu bụ obodo eze Amagunze na-ekwu na ọ dị na Nkanu mana Nkanu dị n'Enugu a eze nwata na Amagunze aka na-enyere ụmụ ogbenye aka bịa fụ m anya ezi nwanne mmadụ abụrụ ya Nze Global na Amagunze eze nwata Abata Nze Global na Amagunze kele Onyeoma Tochukwu na-ekene yo nwanne Onyeoma Tochukwu Amagunze bụ obodo eze na-ekene owelu m iwe wesinalụ mụ na mmadụ enwere okwu onwe masogbu m Itego n'Enugu Itego na Abidjan Wizi odogwu Wizi na Abidjan Itego wanu na Nkanu aka Chukwu dị na Onyeoma Tochukwu na-ekene kele kumo Onyeoma Tochukwu Itego gị na mmadụ enwere okwu mụ na mmadụ enwere okwu Wizi odogwu